Ị bụlụ onye Igbo, Biko sụbakwa Igbo. Ị bụlụ onye Igbo. Ndị be anyị, ndewonu. Afa m bụ Oriakụ Ezenekwe Ngozi. Ee, ụmụaka bụ ụmụaka ndị anyị ga-eji wee mụọ afa a na-akpọgasị ọtụtụ ihe n'Igbo. Nna, kedu afa gị? Afa m bụ Onyejizu Ifechukwu. Afa m bụ Onyejizu Amara. Afa m bụ Onyejizu Chiamaka. Ee, kịta m ma bidozi kụziere ha ọtụtụ ihe a na-eji eme ihe na usekwu na ihe eji ha eme. Nke a bụ ihe a na-akpọ ya n'Igbo bụ ngaji eji eri nri. Kedu ihe afa ya bụ n'Igbo? N'Igbo, kedu ihe afa ya bụ n'Igbo? Ngaji, ihe a na-eji eri nri. Ihe a na-akpọ ya n'oyibo bụ spoon. Ka ihe eji eme? Ihe dịka osikapa, ihe dịka osikapa. Nke a bụ ngaji eji esi ofe. Nke a bụ ngaji eji esi ofe. Ngwa, kwuonụ ya. Nke a bụ ngaji eji esi ofe. Ngaji eji esi ofe. Ngaji eji esi ofe. Ihe a na-akpọ ya n'oyibo bụ ladle. Ladle. Ihe a na-akpọ ya n'oyibo bụ ladle. Nke a nụwa bụ efere eji eri ofe. Ngwa, efere eji ekunye ofe. Nwere ike ikwu otu a. Ngwa. Efere eji ekunye ofe. Efere eji ekunye ofe, soup plate n'oyibo. Soup plate. Soup plate. Soup plate. Nke a bụ efere sabasaba. Nke a bụ efere sabasaba. Ma ọ bụ n'oyibo, ihe a na-akpọ n'oyibo bụ flat plate. Flat plate. Ihe a na-akpọ n'oyibo bụ gịnị? Flat plate. E na-eji ewere eri garị. Kedu ihe na-eji ya eme? Garị. A na-eji ya etinye garị. Hmm? Nke a bụ n'oyibo ka a na-akpọ ya turning garị, ihe eji were akpagharị garị n'Igbo. Ihe eji akpagharị garị, kwuo ya. Ihe eji akpagharị garị. Abịa n'oyibo, ọ bụrụ turning garị. Nke a bụ mma. Mma achịcha koleko n'Igbo. Mma achịcha koleko, ihe a na-akpọ ya n'oyibo bụ bread knife. Ngwa, kwuo ya. Bread knife. N'oyibo, bread knife. Ehe. Ihe a na-akpọ nke a n'Igbo bụ iko. Kedu ihe a na-akpọ ya n'Igbo? Iko mmiri. Iko mmiri ma iko mmanya. Ihe a na-akpọ ya n'Igbo bụ gịnị? Iko. Ee, ihe a na-akpọ ya n'oyibo bụ cup. Ka ihe na-eji ya eme? A na-eji ya aṅụ ihe ọṅụṅụ. Eji ya aṅụ ihe ọṅụṅụ, ma mmiri ma mmanya. Okay. Nke a bụ efere ọwụwa n'Igbo. Efere ọwụwa, gwakwuo ya. Efere ọwụwa. Breakable plate n'oyibo. Breakable plate. Gwakwuo breakable plate. Breakable plate. Breakable plate n'oyibo. Okay. Ihe a na-akpọ nke a bụ kettle. N'oyibo bụ kettle. Abịa n'Igbo, wụ ketụlụ. N'Igbo bụ gịnị? Kettle. Ka ihe na-eji ya eme? Eji esi mmiri ọkụ. A na-eji ya esi mmiri ọkụ. Nke a bụ n'Igbo, aha ya bụ ite. Afa ya bụ gịnị n'Igbo? Ite. N'oyibo, afa ya bụ pot. Oyibo, afa ya bụ pot. A na-eji ya esi nri. Ka ihe eji eme? Eji esi nri. Esi nri. Okay. Ihe nke a bụ na Igbo bụ mmanụ nri. Gịnị bụ afa ya n'Igbo? Nri. Afịa bụ gịnị n'Igbo? Mmanụ nri. N'oyibo ihe afịa bụ red oil. Ngwa kwuo red oil. Red oil. N'oyibo a na-eji ya esi nri. A na-eji ya esi nri. Nke a kịta bụ nnu. Nke a bụ nnu. Ọkwa ị na-afụ ya? Nnu. Ngwa kwuo nnu. Nnu. N'afọ Igbo, Igbo bụ gịnị? Nnu. N'oyibo afịa bụ salt. N'oyibo ka ya na-akpọ ya Salt. Ka ihe a na-eji ya eme? Eji ya esi nri. A na-eji ya esi nri. Nke a bụ na Igbo ihe ọ bụ anụ. Anụ. Nke a bụ anụ. Abịa n'oke ihe mkpọrọ ya n'Igbo? Anụ. Abịa n'oyibo ihe a na-akpọ ya bụ meat. Ngwa kwuo ya. Meat. Meat n'oyibo. A na-ejikwa ya esi nri. Ka ihe na-eji ya eme? Eji ya esi nri. Nke a bụ gịnị? Nke a bụ ji. Nke a bụ ji n'afa Igbo. Abịa n'afa bekee ọ bụrụ yam. N'afa bekee ka ihe ọ bụ? Yam. Nke a bụ yam. Ka ihe a na-eji ya eme? Eji ya esi nri. A na-eji ya esi nri, a na-eri ya eri. Nke a ihe a na-akpọ ya n'Igbo bụ kokoyam. Ihe a na-akpọ ya n'Igbo bụ ede. Ngwa kwuo ihe a na-akpọ ya n'Igbo. Ede. Ihe a na-akpọ ya n'Igbo bụ ede. Ihe a na-akpọ ya n'oyibo bụ kokoyam. Ihe a na-akpọ ya n'oyibo bụ kokoyam. Ka ihe a na-akpọ ya n'oyibo? Kokoyam. Kokoyam. Nke a bụ ose n'Igbo. Ihe a na-akpọ ya n'Igbo bụ ose. Ihe a na-akpọ ya n'oyibo bụ pepe. Ihe a na-akpọ ya n'oyibo? Pepe. A na-ejikwa ya wele esi nri. Ihe a na-akpọ nke a n'Igbo bụ alabasa. Ngwa kwuo alabasa. Alabasa. Ihe a na-akpọ ya na Igbo bụ yabasị. Ị nwere ike ịkpọ ya yabasị. Ngwa kpọọ ya yabasị. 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 Ihe a na-akpọzi ya na oyibo bụrụ onions. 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 Ihe a na-akpọ nke a n'Igbo bụ uduko. Ihe a na-akpọ ya na Igbo bụ uduko. Uduko. Ihe uduko. Uduko. Ihe a na-akpọ ya na oyibo abụrụzịa potato. N'oyibo bụ gịnị? Potato. Unu na-eme ọfụma. Ihe a na-akpọ nke a na Igbo bụ ịsa. Ịsa ka a na-akpọ ya na Igbo. Mana ihe a na-akpọ ya n'oyibo bụ crayfish. Ihe a na-akpọ ya n'oyibo bụ crayfish. Crayfish. Ngwa kwuo ya. Crayfish. Ihe a na-akpọ ya n'Igbo bụ ịsa. Ihe a na-akpọ ya n'oyibo crayfish. Ihe a na-akpọ ya n'Igbo bụ gịnị? Ịsa. Ka ihe a na-akpọ ya n'Igbo? Ịsa. Ihe a na-akpọ ya n'oyibo bụrụ crayfish. Ihe a na-akpọ ya n'oyibo bụ gịnị? Crayfish. Ihe a na-eji ya eme? Eji esi nri. Eji esi nri. Ihe a na-akpọ nke a n'Igbo achịcha kolo eko. Achịcha kolo eko. Ihe a na-akpọ ya n'Igbo bụ gịnị? Achịcha kolo eko. Ihe a na-akpọ ya n'oyibo bụrụ bread. Ihe a na-akpọ ya n'oyibo bụ bread. Good. Ụmụaka dị mma. Nke a bụ ihe na-akpọ nke a na Igbo bụ azụ. Azụ ọkpọnkụ. Ngwa kwuo azụ ọkpọnkụ. Azụ ọkpọnkụ. Azụ ọkpọnkụ. Azụ ọkpọnkụ. Ihe a na-akpọ ya na oyibo bụrụ dry fish. Dry fish. Ihe a na-akpọ ya n'oyibo bụ dry Dry fish. fish. Ihe a na-akpọ nke a n'Igbo bụ okporoko. Ngwakwa okporoko. Okporoko. N'Igbo bụ gịnị? Okporoko. Ihe a na-akpọ ya n'oyibo bụrụ stock fish. Stock fish. Ihe a na-akpọ ya n'oyibo bụ gịnị? Stock fish. Ehe. Ụmụaka dị mma. Ihe a na-akpọ nke a bụ ngịga. Ngịga. Ehe. Ihe a na-akpọ ya bụ ngịga. A na-eji ewelu echekwa Anụ. Ehe. Ma this stockfish a na-eji echekwa azụ ma anụ, ma okporoko. Ihe a na-akpọ nke a n'Igbo bụ aka ọdụ. Ngwakwuo aka ọdụ. Aka ọdụ. Aka ọdụ n'Igbo. Aka ọdụ. Kwuo aka ọdụ. Aka ọdụ. Ihe a na-akpọ ya n'oyibo bụ pestle. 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 For eji esu ihe. A na-eji ewelu esu ihe. A na-eji ewelu esu ihe. Nke a kịta bụ odo. Ngwakwuo odo n'Igbo. Odo. N'Igbo ka a na-akpọ ya odo. Aba n'oyibo akpọ ya mọta, ọkwa ya? Mọta. A na-eji ya asụ ihe. Ihe dịka ose, ihe dịka ose ma ọ bụ ịsa, a na-eji ya asụ ya. Nke a bụ big mortar n'oyibo. Ngwakwa ya big mortar n'oyibo. Big mortar n'oyibo. Ehe. Ihe a na-akpọ ya n'Igbo bụ ikwe. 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 Ehe. Ya. Kịta ị ga-afụ ihe dị iche. Nke a bụ ọdụ. Nke a bụ odo. Nke a bụrụ ọdụ. Nke a bụrụ ikwe. Kwụ na n'ihe m na-ekwu. Aga m ajụkwa na ihe eji ya eme o. A na-eji nke a were esu ihe dịka ose, ma ọ bụ ịsa ma ọ bụ yabasị. A na-eji nke a asụ nri. A na-eji nke a asụ nri ihe dịka akpụ. A na-eji ewere asụ akpụ. A nwekwara ike iji nke a wee fọọ onugbu. Unu ga-ahụ mgbe m ga-eji ewe fọọ onugbu. Nke a kịta bụ ihe a na-akpọ ya n'Igbo bụ ite ọkụ. Ka ihe m kwuru a na-akpọ ya? Ite ọkụ. Ite ọkụ ka a na-akpọ ya n'Igbo. Ihe a na-akpọzi ya n'oyibo bụ lamp. Ehe, lamp. A na-eji ya welu amụnye ọkụ eji afụ ụzụ. A na-eji amụnye ọkụ ma e were ọkụ wee na-afụ ụzụ. Ya abụrụ n'Igbo ihe a na-akpọ ya bụ mmanụ ọkụ. N'Igbo ka ihe nkwa na-akpọ ya mmanụ ọkụ. Ihe ọ bụ n'oyibo bụ kerozin. Ife ekwe na ihe na-ekwu n'oyibo bụ kerozin. N'Igbo bụ gịnị? Mmanụ ọkụ. Ka ihe a na-eji ya eme? Eji ya awụnye ọkụ. A na-eji ya afụnye ọkụ. Nke a bụ oche usekwu. Ihe a na-akpọ ya n'Igbo nwaanyị nọdụlụ okwu. Ngwakwuo nwaanyị nọdụlụ okwu. Nwaanyị nọdụlụ okwu. Nọdụlụ, nwaanyị nọdụlụ okwu. Nwaanyị nọdụlụ okwu. Ihe ọ bụ n'oyibo bụ kitchen chair. Kitchen chair. Kedu ihe na-eji eji ewere eme? A na-eji ya anọdụ ala na usekwu na gịnị usekwu. Nke a bụ azịza n'Igbo. Azịza ka a na-akpọ ya na Igbo. Ihe a na-akpọ ya n'oyibo bụ gịnị? Broom. Ka ihe na-eji ya eme? Eji ya aza ihe. A na-eji ya aza ihe. Ihe a na-akpọ nke a n'Igbo bụ ncha. Ncha bụ ihe a na-akpọ ya n'Igbo. Ihe a na-akpọ ya n'oyibo bụ soap. A na-eji ya asa efere, dekwa ya na-asa akwa. A na-eji ya asa ihe. Nke a bụ n'afọ Igbo ihe a na-akpọ ya bụ nyọ. Ife ịfụ na nyọ dị iche iche. Nke a bụ nyọ eji ayọ akamụ. Myọ eji ayọ akamụ. Sieve for pap. Ngwa kwuo ya. Sieve for pap. Sieve for pap. Sieve for pap. N'oyibo. Nke anụnwa bụ sieve for rice. Sieve for rice. Or sieve for rice. Then ihe a na-akpọ ya n'Igbo bụ myọ eji ayọ osikapa. Kedu ihe si na a na-akpọ ya n'Igbo? Myọ eji ayọ osikapa. Nke a bụ n'Igbo, ihe a na-akpọ ya n'Igbo bụ osikapa. Ihe a na-akpọ ya n'Igbo bụ osikapa. Mgbakwuo ya. Osikapa. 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 Ihe a na-akpọ ya n'oyibo bụ rice. Gịnị ka a na-akpọ ya n'oyibo? Rice. Kwuo rice. Rice. Kedu ihe na-eme? A na-eri ya eri. Ka ihe na-eji ya eme? Eri. A na-eri eri. Ihe a na-akpọ nke a n'Igbo bụ, ihe a na-akpọ ya n'Igbo bụ jioko. Nwakwuo jioko. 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 Ihe a na-akpọ ya n'oyibo bụ plantain. Ka ihe na-eji ya eme? A na-eri eri. A na-eri ya eri. Ihe a na-akpọ nke a n'Igbo bụ onugbu ka a na-akpọ ya n'Igbo. Ngwa kwuo ya. Onugbu. Ihe a na-akpọ ya n'oyibo bụ bitter leaf. Ihe ka a na-akpọ ya n'oyibo? Bitter leaf. Ka ihe a na-eji ya eme? A na-eji ya esi. A na-eji ya esi nri. Anyị na-eri ya eri. Kịta. Nke a bụ ogiri. Nke a bụ ogiri. Nke a bụ ogiri. Ihe eji a na-eke ya eke n'akwụkwọ, kwa ya ma a na-eke eke n'akwụkwọ akwụkwọ ndụ. Mana ihe mere eji wee tinye ya ebe a wụ maka ka ikpuru ka ọ wee hapụ ịgba ikpuru, iji wee chekwaa ya ka eji wee tinye ya n'ebe a. Ihe na-akpọ nke a n'Igbo bụ ọba eji akwa aka. Ọba eji akwa aka. Ka ihe nkwu? Ọba eji akwa aka. Ihe na-abịa n'oyibo bụ bowl for washing hands. Ngwa. Bowl for washing hands. Unu mere ọfụma. Ụmụaka unu mere ọfụma. Ugbu a aga m ajụ ụnụ ajụjụ ka m mara ma ihe ndị nkụzichara ụnụ ma ụnụ mụtakwara ya. Ọkwa eziokwu? Ihe ọbụla m gwara gị, Ife, Chiamaka, Amara, ihe ọbụla m gwara gị, gị jee wete, iwete, gosi m, gwa m aha ya na Igbo, gwa m afa ya na oyibo, gwakwazi m ihe eji ya eme. Ngwa, kọrọ na onwe unu aka na ọ na-atara anyị ka. Ngwa, Ife, jee nye m ngaji, obere ngaji eji eri nri, obere ngaji. Ka ihe a na-eji ya eme? Ihe dị ka osikapa. Amara, nye m ji. Ka ihe a na-eji ya eme? A na-eji ya esi, a na-eri ya eri. Chiamaka, nye m iko. Ka ihe a na-eji ya eme? A na-eji ya aṅụ ihe ọṅụṅụ. Ife, nye m mmanụ nri. Kedu ihe na-eji ya eme? Eji esi nri. Mana ngwa jee weta ite ọkụ. Ezigbo nwa. Nke a bụ ite ọkụ. A na-eji ya eme gịnị? Ma ọ bụrụ na NEPA na-enye ọkụ. Chiamaka, ngwa jee nye m mmiri. Ezigbo nwa. Nke a bụ mmiri. Kedu ihe anyị na-eji ya eme? Anyị na-aṅụ ya aṅụ. Chiamaka, nye m ede. Ede, nke a bụ ede. Anyị na-eji esi nri. Ife, Ife, ngwaje gosi m uduko. Ezigbo nwa. Nke a bụ uduko. Chiamaka, Chiamaka jee gosi m ose. Ose chọwa ya ebe bịa saịdị enyi. Ose. Nke a bụ gịnị? Ose. Ya na-eji eme. Eji ya esi nri. Ofu onye n'ime unu jee gosi kene m osikapa. Osikapa. Osikapa ka a na-akpọ ya. Ka ihe na-abịa n'oyibo? Osikapa. Ka ihe na-abịa n'oyibo? Rice. Rice. Ka ihe na-abịa n'Igbo? Osikapa. Osikapa na n'Igbo. Rice bụ n'oyibo. Maka mgbaje gosi m yabasị. Chiamaka, gosi m yabasị. Wete ka mfọ. Nke a bụ gịnị? Yabasị. Ka ihe a na-akpọ ya n'oyibo? Onions. Onions. Amara, wefu aka n'ọnụ. Ife, jee gosi m achịcha ekoghị eko. Achịcha kolo eko. Nke a bụ gịnị? Achịcha kolo eko. Afịa n'oyibo bụ bread. Bread. Anyị na-emede ya gịnị? A na-ata ya ata. A na-ata ya ata. Jee wetelu m ofu onye, jee wetelu m ngaji eji esi ofe. Ngaji eji esi ofe. Ngaji eji esi ofe. Nke a bụ ngaji eji esi ofe. Chiamaka, jee wetelu m ihe a na-akpọ tọngarị na oyibo. Ka ihe a na-akpọ ya n'Igbo? Tọngarị n'oyibo. Ihe eji akpagharị garị n'Igbo. Chiamaka, ngwa gosi m ngịga. Chiamaka, jee ka ije gosi m ngịga. Ngwa bute. Mmanụ ka ịkpọ ngịga bute. Nke a bụ gịnị? Ngịga. Ihe a na-eji ya eme? Eji echekwa anụ. Na gịnị? Eji echekwa anụ na gịnị? Na azụ. Eji echekwa anụ, ejikwa ya echekwa azụ. Chiamaka, jee gosi m ite. Nke a bụ gịnị? Ite. Ị ga-ebute nwunye? Nke a bụ ite. Anyị na-eji welu esi ihe. Ka ihe a na-akpọ ya n'oyibo? Pot. Pot. Mana n'Igbo ihe a na-akpọ ya bụ ite. Mgbe Chiamaka, mgbe ka isikọ m ketụl. Nke a na-akpọ ketụl n'oyibo, na-akpọ ya ketụl n'Igbo. Ka ihe a na-akpọ ya? Ketụl. Ketụlụ. Ihe eji ketụlụ ahụ eme? O ji esikwa mmiri ọkụ. E na-eji ya esi mmiri ọkụ. Ezigbo nwa. Ngwa pụtawa. Ife, jee ka ije gosi m nwa achịcha kolo eko. Ka ihe na-eji mma eme? Eji ebe achịcha kolo eko. Ezigbo nwa, eji ebe achịcha kolo eko. Chiamaka, jee ka ije gosi m nke a na-akpọ ncha. Ncha. Chọwa ya. Kedu ihe na-eji ya eme? Eji ya asa efere. Eji ya asa efele. Ezigbo nwa. Chiamaka, jee ka ije gosi m efere eji eri ofe. A na-eji ya ekunye. Chiamaka, okay, Chiamaka. Ehe, nke a bụ efele efele ofe. A na-akpọ ya efele ofe na Igbo. Amara, jee ka ije gosi m anụ. Anụ. Ehe. Ihe a na-akpọ ya n'oyibo bụ Meat. Meat ka a na-akpọ ya n'oyibo. Ka ihe anyị na-eji ya eme. Eji esi nri. And anyị na-eri ya eri, anyị na-ata ya ata. Okay. Ife, kedu nke bụ jioko? Chekichegote nke bụ jioko. Kedu afịa n'oyibo? Jioko. N'Igbo bụ gịnị? Jioko. Afịa n'oyibo bụ plantain. Afịa n'oyibo bụ gịnị? Plantain. Afịa n'Igbo bụ gịnị? Jioko. Jioko. Chiamaka, jee ka ije nye m nnu. Nke a bụ gịnị? Kedu afịa n'oyibo? Salt. Afịa n'oyibo bụ gịnị? Salt. Afịa n'oyibo bụ gịnị? Salt. Afịa n'Igbo bụlụ nnu. O nwere nke a na-akpọ crayfish n'oyibo. Ihe a na-akpọ ya n'Igbo bụ ịsha. Jee nupụta emie. Kedu ihe a kpọrọ ya n'oyibo? Ịsha. Kedu ife a kpọrọ ya n'Igbo? Ịsha. Ka ihe a kpọrọ ya n'oyibo? Crayfish. Ehe, crayfish. Ka ihe na-eji ya eme? Eji esi nri. Eji esi nri. Ụmụaka, unu agbaniana. O nwere ihe ndị anyị ga-emetọpụ ndị a fọrọ. Nke a bụ gịnị? Mmanụ ofu eji enye m mmanụ ọkụ. Mmanụ ọkụ. Ngwa, zikọnụ m nke bụ ikwe. Zikọnụ m nke bụ ikwe. Ehe. Nke nnukwu a bụ gịnị? Ikwe. Nke a bụrụ gịnị? Ọkwa. Odo. Nke a bụrụ odo. Ụmụaka, ụmụaka ndị enyi Jizọs kpọmkwem, ọkwa ya? Unu agbaniana wee kpọtacha afa ihe ndị a unu nkụzielu ụnụ. O gosiri na unu na-ege ntị. Anyị nwekwaziri olileanya na ụmụaka ndị ga-enene ihe onyonyo ebe anyị kụziri ihe anyị esikwazi na ya wee mụta ife a na-akpọgasị ife, ọkachasị na Igbo. Ọkwa ya? Anyị fụ na ụmụaka gere ntị n'ihe a kụziri ha. O nwere ọtụtụ ihe ndị anyị metụrụ aka mgbe ahụ, nwekwa ọtụtụ ndị a na-emetụ ha aka. Anyị chọrọ ka anyị metụ aka wee kwadaruo ha ana ugbu a. Ihe dị ka ogiri a, nke a bụ ogiri. Ogiri n'ala Igbo a na-eji akwụkwọ ndụ were eke ya, mana etinyere ya n'ime ihe dị ka ihe rọba kịta wee fee ya nnu ka e wee chekwaa ya ka ikpuru hapụ ịmụ na ya. Nwa ya mere o ji wee dị na ụdị ihe a, wee kpuchie ya. Ihe dị ka nke a bụ mgbe ekwu ka a na-akpọ ya. Ihe eji ya eme bụ iji wee bee ihe n'usekwu. Ihe na-agbakwa ya n'oyibo bụrụ kitchen knife. Nke a wee bụrụ mma oge n'Igbo. Mma oge ma ọ bụ akpọ ya nnukwu mma. A na-eji ya egbu ihe. Ihe a na-akpọ ya n'oyibo bụ machete. Machete bụ afọ ya. Nke a bụ mkpịsị a na-eji welu enene ji ma ego na-eji adọrọ ihe n'ite wee nene ma ego. Nke a bụ ihe a na-akpọ ya bụ flask a na-eji echekwa mmiri ọkụ ka ọ hapụ ịjụ oyi n'oge. Nke a bụ faịlụ a na-eji ya eso mma, ma mma ekwu ma mma oge a na-eji ya eso mma. Ihe a na-akpọ ya bụ faịlụ. Faịlụ ka a na-akpọ ya n'oyibo. Nke a bụ nkwụcha. Nkwụcha na-eji akwọgasị ụfọdụ ihe. Ihe a na-akpọ ya n'oyibo bụ grater. Nke a bụ mmiri, n'oyibo water, a na-aṅụ ya aṅụ. Nke a bụ funnel anyị na-eji agbanyebe ihe na mkpọ. Nke a bụ funnel anyị na-eji agbanye ihe na mkpọ. Nke a bụ nnukwu iko a na-eji ekute ihe, nnukwu iko. Ihe a na-akpọ ya n'oyibo bụ jug. Ndị be anyị, ndewonu. Anyị kenere ụmụaka ka ha si wee gee ntị n'ihe anyị mere. Ndị nne ibe m, ọtụtụ ihe ndị dị na isiokwu ma anyị mere kịta, anyị kụziri ụmụaka, nwere ike ịdị na nke ụnụ. Ọtụtụ ihe kwe nwere ike ịdị na nke ụnụ, nwere ike ọ dịghọ na nke ma. Mana enwere m olileanya na ihe ndị a anyị kụzigoro, ọtụtụ n'ime ha bụ ihe dịgasị na imerime isiokwu. Na ihe dị mkpa bụ na anyị ga-agbasi mbọ ike ị na-akụziri ụmụ anyị ihe a na-eji eme ihe n'usekwu n'Igbo. Ọ ya agọwụ na ha nata n'obodo a, ka ha nwee ike na-esonye n'ihe a na-eme. Onye a gwara jee weta ihe, ọ mara ihe a sị ya jee weta. Daalụnụ. Ịbụla onye Igbo. Biko sụbakwa Igbo. Ịbụla onye Igbo. Biko sụbakwa Igbo. Asị m na ịbụla onye Igbo. Biko sụbakwa Igbo. Ife niile dị n'ụwa na sigodi, asụsụ Igbo ga-adịrịrị. Ị nọ n'obodo oyibo. Biko sụbakwa Igbo. Ị na-ejeje mi na nne nna. Biko sụbakwa Igbo. Asị m gị sụba.